oke nke a nji n'aka ka a na-akpọ mbọ aka mmanụ mgbe aka mmanụ nke a kịta na igburi ya tinye na bọtụl ị na-enye ya nwa obere oge ọ chagharịa ọ na-acha yelo edo edo ofe ọ ga na-acha onye isi na-enye nsogbu hinde ọ na-achọ ikopụrụ ma ọ na-okopụ popụnarị ma mara ị nwere ike ịbụ sọ ihe a ti ya iwere ya chebe ọ na-aṅụ ya mmụọ ya na-agbatu otu aka le chọrọ ịrụ ọrụ dị iche iche iji daa amụsụ ajara agba ọrụ mmụọ iwere ya ti ọ na-akpa ike ya kpọrọ ya mgba aka mmanụ ya bụ nke a wetakwa nke a ka a kpọrọ egbo nke a ka a kpọrọ egbo egbo ka eji gbodo mmụọ gbodo mmadụ gbodo nsi gbodo acha gbodo ihe agaghị n'ihu atịkpa ọbụla ị na-esu ịchọ ka ọrụ ọrụ ọfụma itinye egbo ma ndị na-agwọ ihe eji eme ewere chere onwe ha ma ndị na-achọ ihe a ga-eme ya mmadụ mere ka ọ ghara iru ha ahụ itinye ya mmadụ ị na-achọ ka ime ndị na-enye gị nsogbu ihu chipụ ha ka a ghazi ịbịa na-enye gị nsogbu na-enye gị ka ị zụoro onwe gị ike iji etu ikwu ya egbo igbo be ha ajọ mmụọ ajọ mmadụ iyi alụsị ọ na-enye gị nsogbu o ịchọkwa ka ejide ya maka enwe ya na-akpọ ndagbu iyi ka ọ ga-abịa emekakwa elu mana ka iyi a ghara ịbịa ebe ị nọ ihe agbakwara ya egbo bakwara ya ma na-akpachapụ aja nara mmadụ iyi ya o siasị bute ihe ebute ihe ọṅụọ nọ ya ọnwụ ya na-eme ọ dịgide ọnwe gị nakata o maka iyi na-agbakwa ike ma ebe ọ dị izetaghị ga nakata ewere nwa nwe ọ dị ọda werekwa ihe weje ndị wetara iyi ahụ ọ bụrụ nzarụ iji chọzie eri ochigharị ije na-egbu onye butere ebute mgbe ọ dịka asị na arụsị adụ arụsị na-agbakwa ike mana na-ejidekwa arụsị ejide nke a bụ egbo ekenekpa m ụnụ aka a kpọrọ akọrọ kwụọ ọnwụ n'anya kwụọ mfu kwụọ ihe ọjọọ kwụọ ndị ohi mmụọ ndị ohi mmadụ ma ndị a na-akpọ ndị ohi ohi mmụọ ohi mmadụ ihe eji nke a were ọgwụ dị ya tisie ya ịnụbi arụcha ohi ya ma abịa izu ihe ego ohi pụta nga n'anya na anyị debere ọchịchị agbaa n'anya ọ gafere ya ka ihe eyirụkwa nke a na-akpọ oburu egheghị ogwo nke ji abụ onye ohi gwere ọnụ anyị nga ahụ ma apụ apụ witi ọgwụ ndị si anụ onye ohi zụchazi onye n'anya ọchịchị agbaa n'anya akọrọ akwụkwọ n'anya osonwụrụ nga ahụ akọrọ kwụrụ mmụọ kwụọ mmadụ kwụọ ndị ọjọọ aka akpọrọ akọrọ ya dị nke a ka a na-akpọ ụlọ atụrụ nke a dị ya n'ime ụlọ atụrụ ajọ mmụọ tụrụ ajọ mmadụ eji ngwuru ebe ọbụla na-ele ọkụ a ga-eji ya were mee tinye nke ọzọ asị anụ efe nke ọbụba a na-ejikọ na ha ncha ọbụba zi ime oto onwe ya amụsụ aja agba ya chọrọ imegide gị were arụ ọrụ ya onye ọ chọrọ ime ka o mee ya ọbụba zi ime oto onwe ya ologoropo zi ime oto onwe ya ọha bụ nka ya dị ya ọ dị bụ ọ na-abụ nga efe ọ dị nke a dị n'ime nka ka bịa banye n'ime nka efe na-akpọ ofe nke a dị ebe anyị a ada eji ofe eke ngwugwu iwere ya ke ngwugwu ọghasịa ajọ mmụọ egwu ajọ mmadụ egbu ije weta osisi a weta akwụkwọ ya kịta were ya gụọ ya ngwugwu debe ya ngen chi na-efo ihe ọ ga-enye gị bụ 4 days eke orie afọ nkwọ ije ebe a ihe ka akwụkwọ niile agbụsịrị ha n'ala ọfọsọ ahịhịa na-abụ na ada eji nwa dibịa na mgbọrọgwụ ihe ọ bụ onye ọ chọrọ ime bụ ya ọjọọ o mechaa na ya na ofe ka ọ bụ ada eji ofe eke ngwugwu ka aka kpọrọ ofe nke aka kpọrọ mba mmadụ na-achọ ka o gbuo onugo ka o wee ihe eji nke a wee rụọ ọrụ ikwu na gaja abaghị na onye isi na-achụ na awa aja ga-eji nke ya chụnụ aga mba ubu na-ajụ ajụ ugbu ada ekwe ekwe ya nwa agwaga na nwa bụ mba sị na ama aba nwanne ya nke a na-akpọ egbu asị na ya ma gbu a ga-akpọrọ mba
egbusi ama agbu mba sị na ama aba nwanne ya nke a kpọrọ kwasị na ama kweta nke a n'ọhịa ọjọọ ha jere n'ọhịa nwa nwanne ha nke a dedebere nne ejighị nọ ka a na-akpọ ụka ntị si akatakwana akata na ntị nụrụ nke a n'ọjọọ gbuko onwe ya so maka ya na ama nọ ihe ọjọọ mere ka ka kpọrọ mba. Nke a ka akpọrọ ahịara na-agba mba ọgụ ma ọ da anụ ya anụ mmadụ nwere ike sị onye ya ji egbu mmadụ echi ya agbapụ mmiri mee nka ikwuo na ọ ji eme ya ọ nke a ka iji eje were dotasị ụmụ ihe si anụ ti ya dịka a na-ekwu na ahịra bara mba ọgụ ma ọ nụ anụ onye hapụzikwa nke a kwugharị ya ọzọ ọ ji emezi ya ihe dọtaziri ya ọsị kwuo ọzọ ihe ka nke a hapụ nke chọrọ igbu egbu ihe ka nke a dagide eji egbu ogbugbo onwe ya hapụ nke akwụkwọ ọzọ ya ka akpọrọ ahịrị eji agwọ ọgwụ ka eji agwọ a na-ejikwa ya achụkwa aja dị aṅa ma ọ ndọbiri ka ya dobiri ya na oruo na aja. Nke a ji n'aka ka a na-akpọ ekpe onwe okwe nke na-adụba ya ekpe eji eke ihe ọ bụrụ ya na-adụ na n'olu ma nke a bụ osisi ekpe asị ụdị ekpe n'ihe ị na-agwa ya okwu ka o kwere ebe nke a na-adị bụ na saịdị ana Yoruba ma ngo oke ọhịa dị ndị delta ndị ana Yoruba gbara ọ bụ iwere ya gwọọ ọgwụ n'ite o ma ewere o ma ya obodo ịgbara ya si a na-eme ọ na-eme ekpe n'ihe ọnya nke a bụ nke a ka akpọrọ akpụ ọ na-arụ ụzọ ọrụ iri nne o akpụ efro ga-emegide oruo oghu ofe saba oghu ya eji agwọ were ya na-egbu ite ọcha iwere ya rụchaa ihe a na-abịa ọ chapụrụ onye ahụ ejikwa ya agwọ ọgwụ a na-akpọ ọbịa egbu mgbu onwe na ogwu akpụ anaghị aba ya akpụ n'ahụ n'iji anọrọ onwe gị ya onye a metara ihe ahụ metara mee ya na-abụ na ogwu akpụ ama aba akpụ n'ahụ ọ nke aba akpụ na ozi ọma ka anyị na-agbasoro ụmụ ụwa onye chọrọ ime dibịa jee daa m ọgwụ ada na-ada ọgwụ ada ọgwụ Igbo dị ka ọgwụ oyibo ọ bụrụ ka were akwa ọcha na akwa ododo kwere sị na-egbu dibịa makwa dibịa gwọcha ọgwụ ọdụ yiri ofe ka amụbụ ya amụsị anya abụrụ dibịa ihe ada na ọgwụ wee na-asọ nsọ dị n'ime ya mụra nke ị na-agwọ mana bụ ị na-agwọ n'ele nke a ka akpọrọ akpụ. Ị bịa na Ọkịja abụ m onye ụbahụ ụdara vileji nwabakụ na-edozi obi ịtarịgba n'ihu Chukwu na ihu mmadụ mgbe ụwa ji bido dibịa akwụsịbeghị ebe a chịkwa bụrụ mgbe a na-anụ ọgụ mana mgbe ahụ nna a na-eme nna mụtara m ọnwa 1979 mgbe ebe ahụ ka m jikwa ete ekekwa ova na-eme maka anọkwa mgbe ahụ na-eme ya icheke ihe megworo dibịa ite calculate ọjọọ n'ebe 44 or 43 and a half years abụzi ama ụmụaka na ihe a ọ bụzi anyị bụ ndị mmụọ ha na-abịa njọ ochie dibịa chụọ aja dịka onye mmụọ n'ọnụ ọnara onende ọ bụzi anyị nwana ọtụtụ nwa abụzi ochie dibịa ahụ ihe ji ekweghị ome mbie ya ka ọ dị mma nwere sọ ọnụ si ọgwụ lee ọgwụ ele nwa ọnụ si mmụọ nọ edu maka ekwute dibịa ekwute akpa afịa ihe ọbụla dịbara gbuo ihe ọbụla mmadụ megidere a sị na ndị oyibo si na eful at 40 abụghị eful forever imegidekwa gafee 40 something years ọ bụzi ya maka a na-ama amụzi amụ ihe ọbụla m kwuchi ya dị mma ọ ga-adị mma and abụ m dada izizi e nwere n'obodo a mụ ka eji mara ya na-akpọ dada nke a kwụchara ego n'isi ibia mma aka n'isi iweta ego a na-akpọ kọpọ ọwa kọbọ n'ọkọpọ pounds shillings and pence ọya a na-akpa mgbe ahụ bife webịa nụba ọgụ otu anọ kịta mmiri ka mbụ onye amakwudo onye mmiri dị ka mba ama ya eme
ọ bụla ndị mmiri na-eme enye nsogbu nsị anị ya dị mma ọ dị mma ya ọ bụla m kpọkuru mmiri si ya mere m o mere m maka ị ga-ama ma na mmiri bụ isi ụwa mmiri adịghị n'ụwa nwụsịanụ ọ mmiri bụ n'ụwa dị mmiri bụ ụzọ isokwa mmiri ahụ nke na-ehu ehu ị ga-esi aga ụwa niile ma na mmiri bụ ụzọ ọ mmiri bụ ndụ mmiri bụ ihe akụ akụ mmiri bụ ihe nwe nwe ihe ọbụla jọrọ njọ ọ mmiri ga-eme ọ dị mma so ọnwa mgbe anyị eji aga mmiri onye na-asị na ọsọ na mgbede ka eji eje na mmiri nweta ya na-achọ na mmiri nwaanyị ọ na-echere mmiri gobi agụ ọṅụṅụ o chere mgbede da ka ọṅụa mmiri bụ ihe dị omimi ihe eje mmiri mgbe ọbụla o dipendịrị onye kpọ eje na mmiri na ihe ijere ịgba mmiri ọnwa nke ga-aba ọ bụrụ n'abalị nwoke ga-aba ọ bụrụ na mgbede nwoke ga ije a na-ehihie ọ dị mma ije na ụtụtụ ọ dị mma ije na-efe chi efe ọ dịkwa mma ọnwa ije ngwa gee ntị onye ihe ejere mmiri n'ụtụtụ onye agba n'ọhụ ụchụ gbaa ya ụchụ ọfụma ọfụma ihe ada agarị ya omentamimo ọ ga ịchọ ka ịsapụ ya ezigbo ụchụ ịkwadocha ihe niile adara ịkpọrọ ya jee ma ọ bụ n'ụtụtụ egbe ụzọ jekute mmiri na-ehu ehu ebe egwu a na-akpọrọ mmiri ihu kpọrọ ihe ọma iwezikwa ọgwụ ndị nwere ihe ma a ga-eji na-asị ya na-etinye ya ịgbakọọ mmiri ahụ ọ na-azaghị oku ozugbo maka mmiri ahụ dị ọnya n'abalị na-ehu maa mma egbe ụzọ bịa gwa ya okwu mee ihe agbakwa aka nkịtị were je egwu ya okwu ahụ ya achọkwa ọjị chọọ nzu chọọ edo maka ihe ka eji agwọ nzu ma nzu ka eji efe mmụọ iji enye ya ihe ana bụ igwere mmiri a jee ihe ahụ a na-aga otu o si dị ka m gwara gị ya ha nwa m ihe ndị mmiri na-emekwa hiri nne o ihe ndị mmiri na-eme hiri nne ndị mmiri nwere ike ime nwoke ihe agaghị n'ihu ndị mmiri nwere ike ime nwoke amụtaghị nwa ndị mmiri nwere ike ime nwaanyị amụtaghị nwa ndị mmiri nwere ike ime nwaanyị anụ na di ndị mmiri nwere ike ime nwoke ama anụ nwaanyị ọnọdụ enyeghị ya nwaanyị ihu nke ọzọ so ihe ndị mmiri na-eme ka ndị mmiri nwere ike ime mmadụ ọwụbaala maka mmiri ebuka ma agwụ nsị ma nta ma ime ihe niile dị n'ime mmiri jikọtara ha ọnụ tansị ọ na-abụ na onye ahụ eji asetụrụ ha ọ na onye ahụ na-esetụrụ ha esetụrụ ha n'ụdị kwesịrịnụ n'ụdị ihe ha nara o nwere ike onye ahụ na ihe ije ime ihe ndị mmiri a ịjụ ese ikpokọta na ihe na-ekpoghị na mmiri ọ bụ otu ahụ emechakwa ihe na-eme onye ahụ na-eme ya mana ịjụ ese kpọkuo ha mee ihe ọ dịnụ mmanụ ọnwa ije mmiri ji ya na-ajọ njọ